nwa Chinemere nwa mụrụ na mma o na n'ebe anyị nwa Chinemere Bobi Igbo na ekene ọnụ ekene ọnụ o ekene m nze ekene ọzọ kene oke kene nwunye kene ada kene ọkpara kene onye ọbụla bụ n'Igbo nke na-eme nwanne azụ m nke onye chiri nya zele maka ọ na-abịa echi gụrụ amara na ife ụkwụ jere mee ihe buru m na mmanwụ chebe na anya ọgbara ụba anyị ebe m jere n'ụnya bụ ife ebe nya bụ ife jere omebe ebe a mụrụ odogwuo maka ọ na-eme nwata mara okenye ọmara ndị Igbo gboo mere o ji abụ nwata nọrọ okenye nsọ ọtara ibibere ji ọma ata anụ kpọrọ nkụ aga m ekwukarịo maka etu ọ bụ na arụsị ha na aka na-abụ ka eji ebu ihe ebu ọkwa nne arụsị mebe ọfụma ma akwụọrọ ya gbamgbam ka mgbadobekene onye ka mụ na-ekwu okwu ya edi onye mụ na-ekwu okwu ya bụ odogwu anyị jiri dị ebube na n'ebe anyị obiri dike aka na mmanwụ brọda nyada na-ero Chinemere happy birthday to you happy birthday to you ha sị m brọda nyada na-ero happy birthday ka mụ na-ekwunu onye chetara ụbọchị ọmụmụ ya na o chetara ezigbo ife ka nkọrọ ya kọrọ n'ife dị ka ya akọ na makọ ka mụ na-ekwuo tata bụ ụbọchị eke azụmụlọ ya eketere gị ihe ọma kegboro gị ndị ajọ mmadụ ndị osochi ya egbuo azụmife nketa gị dị n'enu n'ọya da na na ọdịnala n'ohi eburu gị ome opụsiarị ome na ọya mụrụ gị ọmụmụ ka mụ na-ekwunuo azarị na ọdị na mmiri azụmụlọ ya esere gị n'elu mmiri ka mụ na-ekwuo oche nke ohi eme gị ọdachi ekwekwa n'ihe ekwe maka na eziokwu oji ọfọ ya na Igbo ka ọ ma bụrụ ya mere eme mere o ji abụ ọkwa ọfọ ka idide ji wawa n'aka njukene ihe buru m na mmanwụ Igbo obi Igbo be anyị oge ruo mgbe m ji egwuru nya bụ ife azụrụ na amụ ya egwu nya bụ okwu ka ọ bụrụ n'uruo maka na ọ bụ ka onye si eme ka ekwe ji etiri ya eti ọkwa nne ime ekwu oyi izizi ime ekwe mkpọgbu oyi aka mere azụ ọgba ngọngọ aka mere azụ ọgba ngọngọ dike brọda nyada na-ero Chinemere m ọgwụ ichie nwa Jizọs ka anyị ji mara gị oyi ha sị m na ọya dịrị gị mma more years ahead more money na ya kantụ ka mụ na-ekwunuo nganga kwe m n'ụzọ nya gwara m agwa ha sị m na ya dị n'eke dị n'orie dị n'afọ na nkwọ azụmahịa na-anọ n'izu naanị enwere naanị Igbo ya mara gị mma azụ m na ọya adịrị gị mma maka na ọ na-eme onye dị na nwata abụba ọfọ ụmụnna mara na ndị mmụọ mere oke na nwa ọ bụrụ ma nke a na ọmụ jere tụọ anyị n'anya azụ m na ọya adịrị gị mma na mee kene gị manụ kene mma o